bịara mmemme gbalị ịchọ onye ọbụla ga-eghe ọkụ na mmemme. N'ala Igbo onye ọbụla ga-eghe ọkụ na mmemme. Onye ọbụla bịara mmemme ga-eghe agbụ gwalee onye egwu onye egwu ọwụdị ya bụ onye egwu bịa mmemme. Mgbe okwenaba dị otu kedụkwanụ maka Abakaliki. Ego na-agbara onye egwu akwụrụ ụgwọ amọchimọkwanị onye nwe mmemme onye kwuru bịa mmemme ekweghị onye egwu bịa mmemme iji ụdị ka otu ndị Igbo ji eghe ọkụ na mgbe gbasara ime ọgụ otu eji eghe ọkụ a amakarị. Ụmụnne m onye ndekwele nọ na-akọ nwere enweghị isi lọdụ Igbo ghe ọkụ na mgbe gbasara mmemme abịa mmemme awụọra gị ego ha ga-alụrụ gị adịdasị ifo ego mana ọnwa ego otu anyị na-eji eme onwe dị ike wụọla wụsị nke eji ka emepụta ma ọka eji ka eme mpako ọ gọziela awa own tribe anyị wụ anyị na-eji eme steeti